Ndoba ya kenekwa m biko na ebe obi na-enene m ododile nwoke ododile nwaanyị na m ekwugo m ya mgbe na mmekwukwu ya nke Igbo ọ bụ na ịnụrụ mmekwukwu ya mgbe itasị m na onye obodo abụrụ a role model. Onye obodo comedian abụrụ a role model. If you are looking at Onye Obodo as a role model, that means you have failed yourself as a human being on this earth. Because Onye Obodo apụtago ihe ọ dị after ebe ọ bụla a na-akọjọ church, ebe ọ bụla adị ka na against church. Onwe ihe okwu na video ahụ sị na mgbe ọbụla ndị church bido park Iwaji guard, onye nke a park ya ji guard, ndị dibịa park ya, that is when they begin to make sense about this thing called religion. See, religion is a choice. It's either you choose to believe or you choose not to believe. It's a movement. It's either you choose to believe or you choose not to believe. Because na people like Judas will always be among the 12. Because all of them, Jesus within the Bible, all of them na locholo. Then secondly, you may leave your things and follow me, and I will make you guys fishers of men, no more fishers in the river. Makana, inside that 12, Judas Iscariot are not really there. Judas that does not mean they did not witness it, but they did not witness all the miracles, all the testimonies that come from Jesus. They even witnessed him removing money from the mouth of fish. But in the midst of all those things, Judas was left behind. So Onye Obodo is a product of somebody that has been left behind. Now, he's somebody that has been left behind. In a Onye Obodo church, we are missing it. Because he's a wounded somebody na ochogo ka church ni ego imogo bụ ndị be na I na-efe Chukwu aka Chukwu we change our story ka onye ego. See, when you begin to follow God for something that you will gain, that's because you are not serving him in truth and in spirit. Follow God because you want to do something, you want to win souls. Again, seek ye first the kingdom of God. That thing that you are seeking, being his will. Osikwa gịnị ka eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. So ị na-eme nke gị na-eme ihe na-eme n'ụwa, ihe na-eme n'ụwa na ka esi eme ya n'eluigwe. Osikwa gị ọzọ gịnị whatever you bind on earth is what is bind in heaven, and whatever you lose on earth is what is loosed in heaven. Ị na-elose kwa ọganiru gị n'ụwa ka e wee lose ele gị n'eluigwe. Ị na-ekegbukwa ndị kwesị ikegbu n'ụwa ka e wee kegbuele gị ha n'eluigwe. So you make all those things, you contrary to what is written in the Bible and with what the word of God said. You know, actually, you want a result from it. At the end of the day, you become frustrated. Once that you be that frustrated, on Wednesday, here now, water. A later you turn back, church, you find yourself swimming in error, thinking you are correcting the body. No, you are too small to correct the body of Christ. You are not even in the office. You are not even in position to do that. Because some disciples when people that are selected to correct naga street, feeling and naga street was saying even when you are sick, call the elders, let them pray and anoint the person with oil. Even in the process of doing that, when the ball ha anoint as far but these people fail to read their Bible. Fail to know what is happening in the church. Kito blona problem ya Father Mbaka na akọkọ onye agbala ọgwụ anwụ n'isi. Nekere na video ku no ihe Onye Obodo kwu ka ọ dị. Obere tebụl anyị na-achọ manage na obere tebụl ufu ọkpị afọ. Anyị na manage ka Mbaka jide tebụl a ya saa ụkwụ ya. You know, anyị kwuo ye ụfọdụ asị na Ebuka man, if you to lie, say the Canaan man cannot understand the things of the spirit. Ụfọdụ asị live spiritual things. Now, these things are patabago, non-spiritual men, non-men of God. These things are patabago non-fa. Nke hapụzi na Onye Obodo na-ekwu, nke hapụzi na onye a na-ekwu, maọbụ onye a na-ekwu. Ndị na-ekwuzie bụ mma akpọ ha. As far as Mbaka is concerned, Mbaka is one of the OGs, let me use that word, OGs, in terms of miracle, prophecy, adoration, ministry. In our time, Mbaka is an OG. The whole of Southeast, I don't think they will go near go half of Mbaka mego. I don't know loka. Mbaka bachalebe. I will go pastor gaebe, pastor gafugo shigi.
ọ na-ahụele ya gọvanọs mgbe woto ya na Chimaroke isofu ụzọ aga n'Enugwu a ọnọrọfa agụ nọ n'Enugwu a na-agụ ya mechakwa ndị ụka gbaa ya mgba. So Mbaka is an OG. So ifesi Mbaka na wee pụta consigning business ọ nọ na ya, nke a bụzi na ọ na-ekwu maka business ndị ọzọ maọbụ ya business ọ nọ na ya ka ọ na-ekwu maka ya. Mba, you should be taken serious. Because ndị Igbo tụrụ ilu si na onye bụ mmadụ ụzọ wee sibe ite na aka enwe mkpọmkpọ ọkụ. Amana na aghọta, onye bụ mmadụ ụzọ sibe ite. Ebe Mbaka mepere ọnụ sị gị na otego arụbara ife a n'ihe agbara ji. My God. Anyway, so Chineke ma ihe o ji mepee m anya n'oge at early age. Etichagonu m fada nna anọkọta kpọọ onwe m meeting. Mba, I love being truthful to myself. Mmemme nwe ife a. No need iji ebe a sịbawa onwe m asị. Leave bonda ka wee kpọọ m fada mana m mana mmemme nwe. So let me be. Mbaka mepee ọnụ. Na ụfọdụ apụtabago sịba na ọbụla Ebuka Obi ka ọ na-agwa. Na ọbụla Ebuka Obi ka pastọ eji ọfụcharụ fancha and ọmachara fancha wee marụ na Nigeria. Gwa m. Ka pastọ eji ịnụ n'ọnụ Mbaka kwuye. Oh, chega m play kwa the video. Jojo. Kedu ihe nkụzi na Unique last week? Abụkwa onye obodo kwu. Ifu le police. Ebe ọ bụ ọgbachasịrị fancha fụkata ha ncha. Enugu German Mbaka arrest. Mbaka kwuye. Ife abara nji na onwere ihe a na-afụ ndị ọfụchara fancha dị ọmachara fancha. Ha dara afụ anything. Akwụkwọ nsọ si na ọbebe n'uche mmadụ anya afụbe ntị anụbe nke o ji aba n'uche mmadụ ihe Chukwu kwado. In other words, na Chukwu ya reveal below. So ị na-abịa sị gị na ọ na-afụ ntụfụrụ nche, o nwere ihe ọ na-afụ. Ọ bụrụ na ọ na-afụ ụzọ dịka unu si mee, ndị na-abịa ministry ya kwesịrị inweta 10 million na akaụntụ. Because why? Agụụ dị and onye ọbụla need help. Ndị na-abịa ministry suppose ị na-ebu 330, 350 Lexus Jeep wee na-abịa the ministry because ife ya adịrị fa na mma. Mana ha na-ekwu ụfọdụ asị no hate, oh jealous, ọbụla hate, ọbụla jealous. Ihe a practical something. I cannot be coming to you as my mentor in a business. Day in, day out, day in, day out, day in, day in, day candy. Hope. No. Hey, no na-emenka. Only ko megolu gi. Dollar na 1,500 kita. If you got 10,000 charge, what if you go to agụ de? Until I see the Zion put on up and akwụba G-guard. Ndị adoration pụtara na akwụba G-guard. Ndị otu akwụkwọ pụtara na akwụba G-guard. Ndị otu odumeje pụtara akwụba dị. Ị na-akwụsị, ị na-edidi ikwu ihe. Ndị kwuru okwu sị na seeing is believing. Ị na-ediri ikwu ihe. Mana ife onye bịa na-eme gị, hey, our daddy G, oduga anyị na-ekagoro onye amụma, na ike ya mgba, ike ya eriju afọ. Owuwe mbọ ị nọ na nke one certain time. Ọ nọ na nke onwe house issue, nọ na nke for like 1 year plus. I dey have some, I dey feed her. Ọ na-ejegharị na nke ebe ọ nọ na-eje ekpere, ada m atụpụrụ ya ọnụ. Ihe mere when you chi egwu one day bụ na ajụ ese na ayakpa eje na mmiri saa ya ụchụ. Nsị nke a gbasara gị. Asị m bịa ka m ya soro ka asakwa ụmụ ụchụ. Nsị atọ ndagbo gbọọpụ gị isi. Onye ụchụ gị na mpa gị gbaa m. Ị na-abịa ịsa m ụchụ. Agbara m ụchụ nwee nye gị ụlọ na-enye gị nri for over 1 year. O nwere ihe na contribute n'ụlọ nọ mbazi ka abịa saa m ụchụ. Isi ị na-ezu ezu. A na-asa m gị na mpa gị agba m ụchụ. Onye ka gị mma ka abịa so asasị m ụchụ gị na-emezie. Kịta na ọnụ Mbaka ka o sizi apụta. So anyị ekwu kịta na Mbaka is a carnal man that he cannot understand the things of the spirit. Ka ọ eziokwu a na-apụta nwa obere. Adoration Mbaka daye every Friday bi ọpụ iwe ka moto niile mmadụ na-eje Lagos na-eje Enugu just yi moto. Adoration Uju. Even at that age ka nna ajụ ma komisim ominu na onwe Chukwu dị iche na adoration karịa Chukwu nke anọ na St. Anthony ebe anyị na-eje ụka. Bere ndị mmadụ ji ejeru agụ because ọ bụ na Chukwu afụ dị iche ka anyị jebe n'ebe ahụ mana ọ bụla ofu Chukwu a
To show you that we don't worship God as far as Nigeria is concerned. We worship our men of God. Keta ndị otu Ebuka Obi ewebego olu Mbaka iwe. Ndị otu Mbaka ana defend Mbaka. Ndị otu Mbaka ana-akpọ ndị otu Ebuka Obi iyi. Ndị otu Ebuka Obi ana-akpọ Mbaka iyi. Mbaka Ebuka Obi ofuchukwu ka ha na-efe. Ha na-abụ ofuchukwu na-agwa ha okwu. Ha na-abụ ofuchukwu na-egosi ife. Ha na-abụ ofuchukwu ka ha na-asa afụ. Mana ndị otu onye ana ya Gente, can I go Bible? Gente, Bible. Because we don't read our Bible. I yet develop that personal relationship with God. Bishop Ole Ekugie, Father Oluwame Ekugie, Pastor Ebe Damini Ekugie, Pastor Kevin Ugu Ekugie, Manayano, Kita Mbaka Ekugokuye. Mbaka Ekugokuye, RNG. Miracle ni na ha emeni go miracle mada putase ya amakwa mo onye agworo ya o mena go secondary school o do bi meet o wo go onye ma police abo mba ajuko ma ajuko more than 1000 people ajuko and then na job ni na ajuko bukwa ndị na bia pala ho ma ndị na ajuko mana ha bu n'isi o wo go mgbe na eto onwe couple amma n'imo n'ogbe m couple ka ha bu ha dara ogbi onye brato na port triangle ya ma dis couple ndị na nwunye nwe provision store Dina nwunye atara ogbi ụmụ ha na-ekwu okwu. So ọ bụrụ na miracle niile a na-eme anyị egburiri ofu onye and atịk na ama nke nwaanyị jetara ụka ọfụma so n'isi ndị ụka mgbe a. So ọ bụ na this thing na-arụ ọrụ even as of then ya egburiri onye ya direct ha. Anyị egburiri onye ya direct ha sị ha ngwa jee n'ebe a bije ekpere ka unu nụba ihe. Ma ọ bụ kwuba okwu. Onwere bụ onye pụtasị hey ụmụkwu onye mma n'ogbe anyị daa ngwọrọ. No, ebe ka o je gabi ju onwe be onye ka etikwa n'iru akwụkwọ na agwụ 1 million views, not even one person will recognize that person. Onye ha keni ya go secondary school, keni ya go primary school, keni ya na azụ afia, keni ya bi na ya ken ko obodo afu ka village ka ụmụnne ya ka ogbe osi. Nobody will identify. Mana na eme miracle day in day out. Ga reach na hospital if ndị mmadụ awụsa ndị gbara adị hopeless wụsa ilekọta people anya akwa agwọ gị oga ije n'ụlọ ọgwụ Regina Hospital ndị ụka wee amatụrụ ya ma private hospital ma St. Charles Borromeo Hospital dị n'Ọnịcha isi ka ekwubarụ ndị mmadụ ụgwọ ha ji na hospital. I bet you 50 million akwụchawụrụ ụgwọ 100 million ikiri na their debt. Ụgwọ ndị aka ọtụrụ ọkpa 2-3 times because why imfa na ya diabetes. Oh, we're going to live a hard I was a little now. Oh, we're going to doctor on your date. Then we are man, I name a miracle every day in a church. I name a miracle. All the churches all over Nigeria. I name a miracle. But papa. You want to mention birthday. Zach Ojina Ganankie. Zach Oj was a proud member. Get a Zach Ojino no. What's all about for? I want to mention a miracle in a church here. Miracle can I give you? Kizi ndị a na-agwọ, kizi ndị a na-ahịa. Anyị gbara one thing about religion the bad. Ọga ndị a jide gị. Omokwu ife ekwu ka taa ka isi ebe a pụọ. Hey, mụ na fa anọgo ọrụ mmụọ ka a na-alụ. Omokwu ife ekwu gide ka isi ebe afọ pụọ. In fact, the more ha na-ekwu the more ka ị na-eche. Ifolugo battery. Like if follow the battery, layer will you go in the if follow the battery, layer will you go in the Gente ka go Bible, here Bible uku. Here about Matthew chapter 24. Come on, Gente. Okay, Okay, Matthew chapter 24, from verse 3. As Jesus sat on the mountain of Olives, the disciples came to him in private. Tell us when all this will be, they asked, and what will happen to show that this is the time for your coming and the end of ages. The end time. Kifo ya bo mebeka imaru. Get kile Jesus safa. Oburu Onye Obodo ku Bible.
in the Bible no gị Matthew chapter 24 verse 3 gụọ ya ọ bụzi na nsara asịsị m n'obodo ọ bụrụ ife ede ka ngụ gee ntị ka Jesus safa. Jesus answered, be on your guard. Be on guard. Hey, Jesus is a cultist. If Jesus is a system man, what do you say? Jesus said, be on guard. Moranya. Not alert. Ajuna mu you check it. Modanya. Get Get it. Be on guard and do not let anyone deceive you. Many men claiming to speak for me will come and say, I am the Messiah. Many men claiming to speak for me. Get it? Many men. Jesus neku. No, chocho ndi abomo ha yeku. Nyine yeku. No, how they chosen kanka. Get it? And they will deceive many people. First, they will deceive few people or some people. As they will deceive many people. And they will deceive many people. You are going to hear the noise of battles close by and the news of battles far away. But do not be troubled. Such things must happen. But they do not mean that the end has come. Countries will fight each other. Kingdoms will attack one another. Kingdoms will attack one another. Now, Ebuka Obi attack go prophetess into the same kingdom. Now, Mbaka attack bakukwa the pastor. Ndo ofachara fancha and omachara fancha. Kingdoms will attack one another. Here Matthew chapter 24 verse 23. Inarina go ya iwelile go eze go onu. Game nti any man obuna hapugo ụmụ nwanyị. Okay, what I go? No more than an ministry. Say, Jerome, any man or man of God, daddy, especially if you didn't daddy. I'm seeing that person as a goat. Do you know why? Everybody has that direct contact with God. Any from any man of God, do you know why? I have understood my God. I need somebody to stand in between me and God. St. Augustine said, God who made you without you cannot save you without you. In other words, God needs you to save you. St. Augustine who? Mohammed got seminary school. Because we don't worship God, because we worship our men of God. That's why we don't regard God. That's why that direct relationship with our God, with our personal chi. Now decree kataya oga. I have to find one early morning prayer, join me alpha. When they see I connect myself to this altar, I connect. Whereas you were that power. As that in his own image, you are God. Every human being is a God. You're supposed to be in control, in charge. A happy now, a man of God, ye declare, ye decree. Whereas you were that personal relationship, you can make it because we are mediocres. Mediocres, inferiority complex. I have follow why worthy to ask God for anything. So that's why I rush you only in careful. Call your bara and you took yo. I attack Zay now to cook or a suke. First question here, Juomugi, a su kege. Ufuchuku kerunya kege. Odika, a man omotaro, omo 5. This onabon, mpa, omo 5. Maronye ka need a young piafe, or Joyonke, diopara, mobufu, said you could help on me on pie. Whereas you were direct here, but would you couldn't pack that in meeting? And all your year. Even Bible went as far as Ebo said, Ebo puna a common man, my ife de ma or ye young mea, no one go looking your own mea, more your ha, aqua, more bunyefa agwo, more your bread. Umazo simba.
ọ sị na ebe ọ bụ na a common man ma ife dị mma inye ụmụ ya kezie maka my father in heaven anyị hapụcha ife niile a na-ebugharị na ministry na anyị na-achọ ihe na-achọ anyị. Mbaka ya saa tebụl a ka onye ọbụla zuo ike, ya saa dị tebụl egwu asị na onye obodo wee ka na-ama onwere ihe onye obodo ma ị karọ mmarụ Bible ịma why I have understood God. Awatago m Chukwu personally. Enwere personal relationship with God nke ọjọọ ya. Enwere personal relationship with God, and since nwata ya nghọta onwe m ntinye ife ihe a na-agazi iri m ụwa adịrị m na mma. Adamep night vigil meelu onwe gị, crusade meelu onwe gị, revival ị na-akọrọ onwe gị. I've understood my God. Personal relationship.